My people, what is really happening in Anambra is going to shockatalize everybody. My wonderful people, I want you to watch this video that I'm going to play for you right now. I don't want to talk too much. And do not forget to stay there for Pump Info News. Here where they bring ogbonge news as still dey happen. Watch this video. May you know the kind, the rate of kidnap that wey dey happen for inside Anambra. E don pass another thing. Just watch the video. O nwere voice note m ga-eplay here now. Is for your own safety as onye Igbo. Ọ bụrụ na ị ma na ị bụ onye Igbo, biko share video a. Share ya to every group ọ bụla, even WhatsApp group nke ị nọ na ya. Nke arụ na-eme na Anambra Steeti ugbu a, ọkwa nke mmadụ na-amaghị ya n'Imo Steeti enwezi ma nke ka arụ na-eme, is for the safety of ndị Igbo. Gee voice note a, achọghị m igbu gị oge. I'll be back. Nna, agbazie ndị a mụnwafụ na okwu echenjigo ịdụ ndị ọbara na-agbasa gị, ma ndị anya na-ebe ọ ga na-asị bee ya side a, bee ya side a, a na-ebe mmadụ ka ọ dị ndụ. Eziokwu, nna, atịkwa m ya 10 million 300,000 nsi na akaụntụ kwụwa nyefe ego, mana ọ bụrụ inye ego bụ isiokwu. Enwere ndị nyere ego egbukwalụ egbu. Fada anwakwuo almost 20 something million, ewee gbukata mmadụ, ma ndị a na-enwe ewelu dị ebe a egbuo atụnye wụwa something. Nna, ee, oyi, ee, 17th ọ gụrụ oyi, 18th, 19th, malụ mgbe ha na fada beta argument ebe ha na-ebe mmụọ nsọ bacha mba. O nwere ndị ya bụ ọbụla egwu atụba fafa, asị gị na anyị nwere ike idetect ebe a a chọrọ ha eme ha. Mara Anambra enwe dị security a na-eme. Onye isi fa pụta sị fada na ọ chọkwara na irelease, mana ọ chọ igosi obe mmụọ nsọ na ya na ya bụrụ na fa na-afụ ya steady. And the second gwakwuo ya that na n'ihe eji gbu ya nkịtị bụ na maka anọ fada, mana na ha chọzi igosi ya ihe akpọzi amara na ha nwere flagship, akpọ ndị otu asị na ebe ọ bụla ndị camp ọbụla ihe mee asị je nweta obe mmụọ nsọ na ndụ. Ife ụmụ kịrịkịrị ụmụazị bụ egbe a, ụmụ ihe ụmụazị na-eme na ha na-eme yahoo, ọ bụkwa yahoo, akwa kidnapping ka ụmụazị abazi. Ife ụmụazị etu a ndị yahoo anụnwa yiri iPhone 13 na-eme ha na I was there na-akpọ ma their girlfriends. Nna, anyị nọgide ihe a nọ 19th, 20th, 21, 22, 23 n'ọfịa, ejero toilet, eliro nri, awụrụ arụ, atara atụ. Amakwa m na mmadụ na-anọ mbọsị nwa mbọsị nọ n'ụlọ ọkụ, mmadụ sị na ọ nọ 3 days ejere toilet once. M sị na amarọ m na ihe a dị possible. Nna, ọkwa na 25th si na-efozi 25th akpọpụta maka ọ ga-esi akpọpụta mmadụ, asị gị ọya move ife na-ama tatatatata agba the person. Ndị mpụta echegidego m ehicha ebe a si na-ehiche pụọ. Ada m ekwuzi maka business, not pick of my business. Ada m ekwu maka my parents, ada m ekwu and maka even this boy nwe Dubai Estate ya na bed ịma na a na-achọ bed since one month, akpọbara call, nothing, nothing. Nna, nwere na-adị ka esi egbu mmadụ. Nna, ifu ka esi ele paasị, my brother, ifu ka esi ele ihe a. Nna, one boy chi ịgba ọsọ ebe onye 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 ụmụ ụbọchị achịkọrọ anyị ọnụ njụbi ọsọ ma ọ nọgo 20 something days de na onye ya na ya so bi ebe a na-agbagbu gị. Ịghọtago? Nna, ọnụ ụtụ asị mpụta mpụta, asị m na gị mana emechila anya ya since ya. Asị m na gara, asị m asị da fada mụ na ya na-edi nọ ka anyị ekpekata gị ekpere ebe a, ekpesịkwa ọ dịkwa ka Chineke enweghị ihe ọ na-alụ, ekpegidekwa, ekpesịkwa, ebidokwa n'ihe ya. Chineke God and ada ekwu okwu. So anyị megidezi, asịkwa ya solu njide ma ọsị ya jide ma gagide gagide ha pụta n'iru nke fa ọfịa ka fa nọ ya ụba, asị anyị na anyị eti anyị na boot Venza na ebe ọ bụla ebugide m with Venza. Mụ na fada na esi na moto ahụ amepere m boot nlituo nyalụzi ya dị Venza na ba nchọghị ijikwa onye nwe Venza na fa nke bụ mbịa si ebe ewelu duo m ụlọ with Venza. So nsigodu ka m dị sure ka ndị a nwekwa ike ha nwere nke ha ma eburu pụwa n'ụzọ mụọ mụnye dị moto ọkụ, ndị agba ọkụ n'ime moto. Ịghọtago? So before ị na-ama, anyị buruzie gagide n'ọfịa, kwagide ọfịa, kwagide ọfịa, ị na-anụ ma na ebe ị nọwa ọfịa, kwagide district forest, ọgide nwezi ebe elu kwụsị anyị, mepee boot, sị m buru, sị m mmechi nna eki na fuel dị na Venza, ebuli ya naba anwa gbazie egbe fa gba tọn wa mechie boot. Fada sị m ka ọnya ta ọnya ta wee chọgide ụzọ ebe mgbe anyị ji rute ebe a na parish ya dịka ebe after 1 nke ụtụ, e wee wagide ọfịa, wee chọgide ụzọ, chọgide ụzọ, chọgide, wee fụzie ụzọ isi ya ka anyị gaba Ọka n'ọbe m. Ọsị m ka anyị gaba na Ụmụdịọka na parish ebe a ka anyị nọ. Ọbụ na obe mmụọ nsọ fa nọ na adoration, ha mepụtara ekpere about us. Ndị mmadụ gbaba ọsọ mgbe speed anyị ji kwubata de akpọpụtazi anyị n'ọta ebe a. From there akpọgozi anyị n'ụwa arụ wee na kalidon ọkwa maka ụnụ na-awa ọfịa Anambra. Ọkwa ka nna gọọmenti ọbụla sị ya na anọghịzi m ma ya dịka business ọdịda, anọghịzi m eji ka awa ọhịa because of ịkpọ m inspection. Nsị gị nna, ka m bịakwa, ka m bịakwa and isi ka ịdị mmadụ ịdị mmadụ eburu onye akwaghị idiri ya. Eziokwu. Aya mee nji size wee dize se ka kwa isi iji kọpụ amagara m decide say am amara ya decide ka mmepe factory ka ọ na-ekeep m busy because ọ ahụ ya na-eme na ebe a na-eji awọ ya achọta ego. Nna sọrọ ka ịfụkwa helo. Nna, nwanne gị akpọgodo m nke a n'obodo oyibo. Mba, Wisdom. Wisdom afụgo the thing wee kpọọ na-etiso mkpu. Ọkwa ọkwa m onye ọkwa mere ọya kpọ nsị na ọmekọ mere ọmesị nke mmụọ na ọkwa ọkwa dị m. Na mmadụ fụlụ nchọkwa Anambra makwa m na-etu a ka ọ nọ. Na congratulations for Ndị house, ịmara onwe house member ebulu. n'Ọnịcha North. Ọnịcha nọ ebe akpọrọ m na-asị m na onwe ni clue. Clue gịnị? Ebe anyị jọ excursion. Nwezi mmadụ nwekwa clue o. Asị m na governor kwu, anọ m ụmụ wezi na governor kwu na onwere ihe ọmụ ọ ya eme. Nwunye dị manụ tinye na phone, ọ naghị ebe na-asị m biko na onwe anything m ma agwa nwụfa m ka ndị a sị ka ndị a kpọkpọ 20 million, so ndị a kụọ 20 million, ọ dịgafa mụrụ nọ mgbada gafa bụ mgbe fa ji mazi ya nọ mgbada fa akụchi ofe kwuozi anything till today. And governor wee na speaker na Anambra bụ a joke, mana speaker ya na akpọ mgbe sị m na nsogbu dị, ọ sị m na ịmanye nwere single track na Anambra, na governor na-eche ndị si ndị si Abuja ka abịa track ya ka nwale ebe dị fada mana ebe anyị nwa nọ anyị nwere ọbụla Anambra notice ebe mmụọ nsọ kpọzie governor Enugu steeti. Agbara m na governor Enugu steeti a na-alụ ajọ ọrụ dị ma na-ada ekwu okwu dị man wee nọdụ ebe a wee track ebe anyị nọ, wee bụrụ na room aka nnọkọta plane agba n'elu maka m nwadịkwa n'ebe a na-eme ụdị ha bụ ihe ala side amụrụ m na ọ batakwugo ọka ebe a. Uru m ebe a. Plane ugbu a, ee, plane ugbu a na-asị fada fada na-asị m na ihe a dịkwa ka airport Ụmụeri nsị mana ebe anyị nọ bụrụ uru ma ebe a. Uru m nke ọka ebe. Uru ma ebe a, uru ma wee agbakwa na ebulu anyị zoo ezo, ịmara onwe nwere ewere mmadụ tii na room, mana nke a bụ na anyị nọ n'ime ọfịa a na-arụ ọnụ ya ka organization fa nwere ma cook, nwee ndị na-esi nri, maka egwu na-atụ m mmadụ eme enye m poison. Mana ịma na ọ na side uru m aha ndị Isi uru ma ịpụta na achala na isi uru ma ndị yahoo. Isi uru ma ịpụta achala si ịpụta ịgbagharịa, so ọ ebe a airport ahụ ọ dị right. Then governor Imo Enugu steeti wee sị ndị polisi Anambra ha bazie jee rescue anyị. Mmeze ndị elu gị dị 18 na video kọba ndị polisi ndị Anambra wee sị na fa ama mba n'ọfịa, na fa ada aba n'ọfịa. Ọkwa just divine grace of God. Ifu ka esi egbu mmadụ ebe a, ifu ka ndị a si egbu mmadụ, ọkwa ndị amụtata ihe mefe attract bụ nnukwu moto, ịghọtago? N'etu Anambra dị kịta bụ mmadụ ide etu ofu ihe ọya agwụgwọlụ. Ọkwa sie na nna anyagharị nwa mmadụ si na ọ ga-agba m na sie na m ọkụ nsị hapụkwa ndị eji nye jere onwe m. I'm telling you, ọkwa ihe mme agbasa etu a na-agba ihe agbasa ndị chu ofu ngwongwo moto because anyị nwee buru onwere onye ma anyị ha na-aga ndị mgbe ha ji apụta operation bụ 7 o'clock, so 7 till 8:30, and ha nwere camp dị iche iche. Ihe ha na-agba old road a bụ South Africa ka ha jee South Africa and ịma mma ịkwụsịnata ka igwe ijue igwe anything ebula ọya, so ọ dị risky ịgba from 7 o'clock till 8:30 or 9 9 In the morning? No, n'abalị. Okay. Ụzọ na-adị busy mgbe ụzọ ka ha na-ebu ndị mmadụ, so ọka mma na the best thing bụ 6 o'clock, 6:30 mmadụ aba bịa ọ na-enwe ihe megide ka ifu oge n'abalị enwe ndidi ebe 11 12 imuvuo mgbe ha ma nọzi n'ụzọ. Eziokwu, onye afụsịalụ m nke a. Chukwu eso. Esi na onye. Gị na na-abụ na ego ole ka ọ kwụrụ? Fada nwa na omume gị ọ tụbazie egwu ọ ga-ezi buru fada. Fada bụ Amerịka ka o si bata, onye oju ụtụrụ ka onye gbata fuel, gbatasịa fuel na block industry nye nwa na ihe dịbụ St. Kizito school ndị Katọlik a. So ọ na-agwazi onye ya esi nri maka ụmụazị ka o wee mee ha welcome, sị ya na ọkwa ndị fada dị moto tọnụa gbagota gbabazie egbe ya nwa ọ dị ya ka ofim ya ọ dị ka ọ ghọtara na Anambra adịgo Like ndị ya na ya nọ gbafelụ ọsọ ya nwa ịmago ọ bụ asọ n'anya ebuli ewuti motie ebuli ewuti Highlander anwa bụ motie. Mana my own anger bụ ihe niile a na-eme na Anambra steeti, polisi adịghị eme anything. Director DSS wee sị m afa dịkwana willing to work nọ na ego Adịrọ. adịrọ. Are you getting me? And na December abata na-enwe ndị SND na the whole Nigeria, the whole state na Nigeria SND kwu ndị ya ala Anambra afa nọ 2 days ebe a, governor kwuo na onwere ego fuel fa anachi ebe back. And in other states na-ahịa na iwelu Enugu ije kene governor Enugu steeti, my brother, na ama na ada ekwu okwu, mana ọ gwakwa nke anyị debere ebe asị na ọ parrot na ọ bụ professor na-akụ n'asụsụ oyibo nna anwe ebe anyị batara na government house na duplex, a full duplex dịka bụrụ dịka bụrụ television. Ihe niile na-eme n'Enugu steeti a na-afụ ya dị the whole tracking, everything, ihe niile gbasara ya ebe a ka a nọ gosi anyị na ebe anyị nọ n'ọfịa maka emegide sị ka ewere air strike ebe mmụọ nsọ na-asị na-enwe ike gbagbagbuo ma ndị akafa dị ọcha. Ọcha ndị eji eji nna mmadụ ndị mmadụ anyị kenesi anyị ike. Soludo wee jiri mmadụ na-egwu egwu na Anambra. A na-egbu mmadụ ọkwa na njele ihe a nwee God's divine grace of God pụta ọkwa etu ilukwara na ma phone m analụ m ilu afọ mmadụ analị ya ma phone mee. Welcome back, my wonderful people. Please share this video. Share this video because our people need to know wetin dey happen for this last one.